Na mbụ, Chineke kere eluigwe na ụwa. Ụwa wee bụrụ ihe tọgbọrọ n'efu na ihe tọgbọrọ nkịtị. Ọchịchịrị dịkwa n'elu ogbu mmiri. Mmụọ Chineke na-erugharịkwa n'elu mmiri. Chineke wee sị ka ìhè dị, ìhè wee dị. Chineke wee hụ ìhè ahụ na ọ dị mma. Chineke wee kpaa oke n'etiti ìhè ahụ na ọchịchịrị ahụ. Daalụ rinne maka ige ntị. Ka ọ dị oge ọzọ.